Jpac, you also told me that a bullion had thought that time not fake. Na Pokoko just did that thing he made to promote himself. Na yeni na he merimba no wa manse. Na papa these things are in a line. Na Pokoko amahu how to even minus and plus. No people na running at the honor. He na as a billionaire. Na egbu ya all the time. No matter don't no go. No matter don't no go. No just ichori chance ya. That chance ya. Na he ribole. When we that's now even bank manager Akwụkwọ no na-egbu ya wayo often because Akwụkwọ tinye ego ya shege go na no mahu left and right. And when we I'm like that. And when we I'm like that okita ana agbo na owu keza he infant na toddlers ka eji agbo okite. And when me mepere onu gba me na ebe a na-aga ejido ma aje eji agbo ogwu a no we ihe dika inside Anambra State inside ihe dika ebe imo ebe remote villages no ma aja na efuchicha na wa Akwụkwọ ha na shi gajitere ha these children ka eji gbo okite. Enwere mgbe igwara m na Akwụkwọ enwere mgbe Akwụkwọ chọrọ igwara go okite ya shi gị na ị ga-ewete something dị more special na ịkara inwe ego for a long time na ga elecha na ihe dị special na ahụ gị n'ọkwa na onye na ọnwụ mpa gị na gị lakịrị mpa gị lot ya shi gị na gị na gị wete mpa gị ka ejiri gba ọgwụ na ya shi gị tụfịa akwa na ya ga-eme ya na ga-eme ya. Enwere mgbe ị gwara m data Akwụkwọ na-eji ụmụ nwanyị erini onwe ya na ọ na-achọ virgin achọ na-achọ virgin achọ. Enwere mgbe ị gwara m like that whenever you see Akwụkwọ travel no virgin ka na-ewetere ya. Enwere mgbe ị gwara m na mgbe ahụ unu gara Dubai. Enwere mgbe ị gwara m that na ọwụ ụmụ nwanyị ka ejiri welcome Akwụkwọ na Dubai na ihe akwa na-akpọ na nwa na-amanye aka. Enwere mgbe ị gwara m na this lady a na-akpọ boss lady. Enwere mgbe ị gwara m na gị na-ara the lady na even serve na amụ ya dry channel tisha akọ your ex. Enwere mgbe ị pempere ọnụ gba m na nọ na the lady na force ka ọ lụọ gị. Sorry, the lady na force ka lụọ ya na gị jụ na the lady a na-achụgharị gị ka iji na no game mepe the lady ajoma gị meridiri ego na Dubai na ira gara the lady rapụ ya shege na hapụkwa ihe a na-ebu propaganda that time national na ọwụ eziokwu na the lady a na-ekpe gị zu ike na gị na-achọzi ka ishe discharge but no na-ekpe gị zu ike eme every time ya na promise na gị ga-agbara ticket na gị ga-agbara ya nka. Enwere mgbe ị kọrọ m distance na the lady as it is na ọ chọgo onye ga-alụ ya and that you're not ready to marry somebody mụrụ. Jpac, enwere dide ịkpọrọ m gwa m na Akwụkwọ na-ejiwu mbụ ụmụ nwanyị enwere isi that na Akwụkwọ nwere different type of girls na ihe o je agbakọ ọgwụ ya na ọwụ mgbe o dinara with ụmụ nwanyị ya dinara with ụmụ nwanyị ihe ehiri the things she from their private part na ịmacha secret ya niile na ihe mere ni mgbe ahụ eji pụta bịa ma jaa ya na ụjọ abịa ya na ịma ka o shi bido. Enwere didi gwara m na Akwụkwọ nọ na-eme ihe amanshi dibịa a na-agbanye this mkpọ ala a na-agbanye dị mkpọ ala kpọa ọkụ abara ya na akwa ya ya eti ọbara Jizọs unu niile achịwara ya ọchị na ashilenu somebody na ya na-eme ụka. Enwere didi gwara m na Akwụkwọ hotel ya ahụ na enwere some particular rooms ihe o ji ebe ahụ eme sacrifice na onye ọla batara na that hotel na Akwụkwọ must use tissue onye ahụ release na the hotel to collect destiny ha and renew ọgwụ ya na ohe mere Akwụkwọ mgbe ọla ọ dịka ihe ọ ga-ada ya dịkwa ka o renew. Enwere mgbe ị gwara m all these things that na the reason why Akwụkwọ ji eze ga-eze because ịma almost all his secrets. Enwere mgbe ị gwara m that Akwụkwọ ya dị mma ka ọgwụ ya ọrụwala ya shi ga-ajitere ya ụmụ mmadụ life ka eji mee sacrifice na those boys ị hụrụ juru na nke Akwụkwọ na ọwụ ụmụazị a na-ejite to renew na ọwụ ụmụazị ahụ na-agara aga jite to renew vows in on name.
enwere mgbe ị gwara m that ihe a ha shi na kidnapụrụ Akwa Ọkụkọ that time no fake, that everything we are arranging, that even Ezeobi dey aware, that JCN not dey aware, that all those things na arrange, that ihe a we Akwa Ọkụkọ ji set it up because na ọhụna no na ehere enizi ya bịa mee ya set ya up with all of them ya shi ha na ha mee dịka kidnap the kidnapụrụ ya. Enwere m gwara m ihe dị ụta na ihe niile ahụ na ọ wara nji ka arenjiri di ya na the day na plan ya mgbe ahụ pụtara na-eti na ọkwa ka ashi because ọrụ na-ekwuhu ya dịka ọ dịghị real na mgbe ahụ pụtara na social media na-eti Akwa Ọkụkọ n'ọwụ gị na-akwakwucha akwa agwa gị what to do ga-apụta bịa mee ya na social media. Enwere m gwara m these things like this. Enwere m gwara m that Akwa Ọkụkọ chọrọ ịchụ one of his wife achụ but abịa kpee udo akpatakwa ya.